mana ka mgbe anyị ni nọ na-eme ikwuru n'azụ na-edu nya ka nna akọwala gị ịma ife dị na ife onyonyo nwa bụ o nwere ụfọdụ nọ n'odide o nwere ụfọdụ nọ n'azụ ndị a na-akpọ ndị nọ behind the camera facha niile so na nya film ọ ya ka m ji chọọ ịkọwala gị na ebe mbidoro mana ebe mbido pụtawa n'iru ife eji ese foto bụ na taboo na circle of doom nyanwụ nke ebe emere emesizi anya wee bata na nke bụ taboo eso wee hazi nnọọ taboo n'isi mbido wee ruo esi njedebe ya ebe a ka m pụta mee Marcus Nwezi Igwe o wee wube enwefe akpọba m ndị ji ego maka ihe jiri ego mgbe a onwe ka esi mekata mụ nwa sị na mma arapụziri ya ịkpọ m akpọ ka nje kpọba ndị ji ego wee mee nke a na-akpọ ikuku wee buru ya gbadaba desi anya jebe jụba ndị na-ele afịa ndị a na-akwado ndị na-eme ife ejije bụ marketers biko na nwere ya akwado nka mme nke nwa ije obe nke ọsị maka mgbe ife aka na-ebido nwere chọrọ ịtụnye gị na njọ mana emekata nwe ndị kwetara mụ na fa emebi ya ana m enyefe otuto maka fa nwara mmadụ isi ka m tinye ego m ebe a ọ bụrụ ife dị ebe a na-akpọ risk na-amara ihe ọ ya amụta nya emezie m taboo emezie m ikuku nụ olele ọfụma maka ife nji ime bụ ife m nwetara ọgụgụ isi m nwetara na ife mmelụ na taboo ka m jisizie ka m mee nke m jekwebefa emenye ọga akwụsịrị m eri mgbe m melụ ikuku a otu aka nọ na-eme nke ma emegidekwu m elebe nke m elebe mele chile ego ntinye na ya mele emekwa nke ndị mmadụ ọdụma nke mbụ i mere ego ne ka akwụrụ ị ga-erota n'afọ gịnị ego ne ka akwụrụ nke izizi akwụrụ m bụ circle of doom a marazi m ego ne mma fed mana ego abụrụ maka ife m ebe mejọrọ ya elote ego a mana ego abụrụ ife nche n'iru ife m chọrọ bụ ụzọ mmezi wee nweta ife a ebumnobi m a nya adị m ene ego anya n'iru mgbe ahụ ife ọ bụla ịkwụrụ m ọ dịka kwesị ego enyere ọzọ ma ego enyere ego eji na-alụsị aka ja nwere m ike ilota mana ka m bịadiziri mee nke ma mbụ je nyebu ikuku bujere ndị meri ya ọ dị nke ife akwụrụ m bụ narị akpa ego na abụọ na ise 250,000 naira mana ego anụnwa tinyere ife a na-agwa gị bụ n'afọ 1995 or 96 mana ife mebụ na ego nji dị ya ego mmeji wee pụta na ife ejije dị ya ego nji maka mụ bụ director onye na-ahazi mụ bụ producer ego ndukwunye so ife a niile bụ ka m gbakọtara ọnụ mana asị m ya ego ihe akwụ na nkọbọ ilevi ma ọdụ ofu ọnwa inwetaghị ego rie nke m ofu izu ụka egọrọ onye a na-akpọ Andy Best akụdị na nwa ọnya ka mụ na ya mere izizi ya o wee kpọọ m sị m na ego ga-apụtagwo izu ụka izizi na ego gị jide onye eruzi ofu ọnwa o wee gbaa m ume mmebezie ndị ọzọ mmerụ onye ha ya ọ dị maka ka anyị na-achịta azụ ịma nke mbụ ahụ na-ekwu bupụtara n'Igbo ka emere ya ma Marcus ma ikuku gịnị meziri unu ji nọkọta hapụ nke Igbo ife m bụ na imebie ka ị nọrụ sọsọ n'obi gị ihe ama ife ndị obi ọzọ na-ekwu ọ na-abịa iwepụta ife dịka omenala ịchọrọ ka ndị ọzọ mara ọ ya bụ ụmụnna gị amachagwa ife dị na ya nya ịchọọ ka iweta aka ka ndị ọzọ mara ife dịbe nna gị ịsọba n'asụsụ onye ọbụla ya anụ nya batara anyị ji anọkọta wee sịfa mba anyị asụ n'asụsụ onye ọbụla ya anụ ka Igbo Naijiria niile mara ife ị na-eme kwanye gị ego bịa kakwu na nke a maka ife Igbo ya adị mee ihe amara ego one Igbo ya atụtara gị orikwori nne mana ichekizie ife Naijiria gbakọ ife Naijiria ya atụtara gị na ndị ụba ụwa ndị ọzọ ma ndị n'ofesi ma ndị nọba anyị ifu na ego ka na nke a nya anyị ebido n'oyibo mara ka na-emekwara oyibo eme Igbo kama na afọ adị m afụzi nke Igbo nọ ya wee ebe ọ nọ maka ọ dịzi ka ga-asị na unu garụ nke a ụtọ ekwezi unu na-achịta nke Igbo ịma na onye ọbụla na-edebe isi ebe ogwe dị n'ụlọ
onwe onye ya bụ anọkata agba atọ akwa ebe nwa ọ sị ka ya dobe isi na mkpume sirafa akwa nya ndị na-akwado ife ejije nwa anyị na-eme bụ ego ka fa na-achọ ife ndị ọrụ anyị nwa nọ n'ime nwere ike onwe ife ọzọ anyị na-achọ ka anụ afọ anyị ka anyị mee ife ụwa ya anụ ka ndị mba ụwa nye anyị nkwado ka mba ụwa nye anyị ife onyinye ka mba ụwa kpụba anyị okpu na ife anyị nụ na-eme mana fa nwa nwekwara eziokwu na fa chọ ka emelefe ya ezigbo ife na ka ebidorie mana onye ọbụla na-eme ife na onye ji ego achụ ego bụ ego ka o ji achụ ego nya ife izizi dịfa n'obi bụ ego ịghọtago so ya atafe ụta na fa jiri chaba ego chụba ego mana nwekwana olileanya na enwere mgbe ọ gara nnọkọta iruo maka ihe ha ji na-ekwu ya bụ na mmemme anyị na-apụta na Africa Magic anọkọta ndị mmadụ na-akpọ okwu si kedu ka ndị Hausa ji nwee nke ha ndị Yoruba nwee nke ha ndị Igbo nwere abịakwụzi ajụzie ndị Africa Magic ha na-asị na enweghị ejije eji asụsụ Igbo eme ka m gwazi ya olileanya bụ ebe anyị nwa nọ onye anya bụ ebe anyị nwa nọ maka ife mebụ na ndị Igbo nwere ego ndị ji ego n'Igbo erika ije jụọ ese ịfụ na ndị Hausa na ndị Yoruba nwee ndị na-akwado fa onye Igbo iwepụta ego kwado na-afịarị arụ ọ na-enye anyị nsogbu nya ana m asị eji m ohere anụ nwa n'ahịa ndị ọbụla nwere ego si wepụta kene ka Igbo pụtaba fakarakwa na anyị nwe omenala fakara ya asụ asụsụ nke anyị fakara ya ewepụta ejije dị mma ọ anyị bidoro ihe fatụkọ kene si oke ife melụ bụ ka anyị wepụta ego ka akwado ndị a ka Igbo pụta ego adịrọ onwere ife ihe eme na ya maka ụnụ nwa na-alụ ọrụ ebe nwa ego ka eji eme ife anyị moto ịgbara wee bịa ebe nwa bụ ego nya ndị ji ego nwa ya bịa kwado anyị fakwado anyị anya apụta ọ dị mma ọ bụrụ na etu ihe na-ekwu kịta ọkwa na ha apụta maka anyị na-ene anya ndị obodo a bụ ndị ofe mmanụ ha bidoro nke ha na-eme ụfọdụ n'ime ekwu na ndị Igbo anyị adịghịkwa ego nke eji asụsụ Igbo ma eziokwu etu anyị nọkịta ime ihe mmetọ ya ọfụma na asị ka onye nwa na-asị gọba ndị niile m mere emegwo m kaptịn emegwo m ikuku emegwo m tabu fancha niile bụ Igbo o nwere ife ihe eji wee tụnyere ya na nke ndị ọzọ mere nke ndị asụsụ ọzọ mere fa na-ele eleta ọfụma ebe a chọrọ bụ nkwado ịkwado anyị anya gaba n'iru mgbe ka anyị na-achọ ọzọ enweghị otu onye ihe na-ajụrụ asị na mgbe ụfọdụ na ego na-akpọ na ya bụ ego ihika nke bụ na ha jiri eme Igbo na ọ ga-aghọ ha anya ọ bụrụ na asị ugbu a ngwa gị benata ego na ifu nke Igbo iji wee kwado ka ya bụ ihe pụta ị ga-ekwe ife mee bụ na asị m benata ego asị mfa benata ego ife na-eleta maka ibenata ego na ife ihe eji wee melefa ife ejije bụ ofu mana onwe mgbe ọ ya bụ lekọtazi ya enwe m ike ịsịfa na ego unu letara na ọdụnụ unu elezina ọzọ ego unu nwetara ezugbo onye ji m wee mee ife ejije nweta nwee puku asịmụpụ nde nwere nde 10 ọ bịakwa ime ọzọ enwere m ike emeela gị na ọ bụ anyị ije ime nke ebo epụtasị m ife mebiri ihe ebenata aka na awetu nye ka m na-ekwu nke Igbo a va na-enweta ego na ife dị na ya bụ inweta ego na nke Igbo a ịchọ ịkpọ m ka m mere gị Igbo ọzọ iwelitekwu aka mana ife anyị chọpụtara ọ na-abịa ji mbe asị gị na ịma na Igbo na ọ bụ ọkụrụ ka ọ na-eleriri nne si wedetekwu aka ma ịma ego nye ọ bụrụ na anọvọ nwe ụzọ m esi wee sefa dị anyị na ife mere bụ na inwegwo nde 10 ozuo elezina fa nwee ike ikwe m ka m kwuo nke ahụ fasịzi ya m na ebe Chukwu dobere m na fa ewetuwe m ekwe m ife dị n'afịa bụ ịkpọba ọ dabara mụ na gị anyị elekọ ọ bụrụ na ị na-enweta uru n'ife m na-emere gị ịrapụ m ndị na-enweta uru na ya kpọba m na ọ bụrụ mgbe ọbụla ị na-adụ m ntụtụ mụ bịa emere gị ife mere bụ na ị na-adụra na mmadụ mma na uru dị n'ife ị na-agwa m mana abụrụ m onye ya abụ nlọkọta asị m maka ị na-agba m ntụtụ ka m wego ebe ego m rue onye ka esi arụ ọrụ oyibo bụ ka m si alụ nke m nsị gị na ego a bụ ego m ọ na-enweta uru na ya ọ dị ife dị ka arụ 5 ma 6 asị nke na ego m agbagotekwuo si gbagote na onye bụgodo onye na-alụ ọrụ oyibo mgbe ya bụ nye promoshọn mgbe anyị nọ na ọ gbagokọtara ome kwesịrị nna ha okwu
dịka ndị a na-ere ọ bụrụ ndị na-ele niile onwe ndị ghọtara nwe ndị na-aghọtara mana ka o sele okwu nụ asị ka anyị akụkụ ndị afọ ghọtara wee sị anyị ndị anyị unu ekpunye anyị siki ka anyị kpunye unu siki nachitenụ ka anyị kwụbụ na ego na maka ife dị n'afịa ọ na-adịva ka gasị na ife ejije nwaanyị na-eme bụ ife mkparị amụ na mana ya ka anyị ji eri ịnekwa anyị ịfụ na ife ejije ka m na-eme eri ụtụtụ ịfụrọ ka anya m dị ike agwụgwọ m nya ife dị na ya dọrọ fecha fecha onwe ndị ga-aba na ọ na-akụkọ dịva ka gasị na ime aka n'ikuku ego abịa ime aka ndị n'ikuku ego abịa ọ bụrụ ya onye na-eme anya na afọ na alụgwo m ọlụ eri ụtụtụ anọ ego anyị bụ ikeketa ori ọkpọ ka eji etite ego anyị ọ dị maka ndụmọdụ ị na-enye onye kwadoro ịdị ka onye na-ene anya na oru echi na ya ga-eme ihe na ịma ndị batara n'ime kịta bụ kedu ndụmọdụ ị na-enye onye chọrọ ịbata ife na-enye ndụ onye chọrọ ịbata na ọ bụrụ onye ya dị ka ma achọ m ndị ya aka m nya ịchọ ịbata na ya ihe nwe obi umeala ihe nwe ndidi mana ife nchọpụta kịta bụ na onye ọbụla chọrọ ya tinye tata echinye nwe ya ọra adaba nye onye onwe ndidi tinye isi uchu ebe a ọ bụrụ na ọ natarichi bala akara aka gị ụfọdụ na-abụ ya bụ akara aka fa mụ na agwara m gị na ọ bụ nka n'ụzụ ka mbele injiniarịn mana nnapụta nje n'anya fụ na nke a bụ akara aka m nsi oke ka ntị ikwu isi na ya ifu na oge m na-eme ife nke a na-akpọ yutukọ njekọta gwara m kweri maka ana m esi ebe a rapụ jebe Abịaokuta na ije mee ife na onyonyo mana redio mana TV nya ọ bụrụ na ọbụla ka itinye ọ bụrụ na ịgba aja ka ị na-eti ọkpọ itinye nke izu ọbụla ịgba aja tinye nke ebe ọbụla ịgba aja rafia chọba ebe ọzọ degide eje na-enwu na ya ọ bụrụ na ewezugara ihe dịka ụmụ ihe ejije a na ihe na-eme ji mara dịka Osuofia ọ bụrụ na asị na eke nwa pụtara anyị nwa gbalụ mbọ mee ka nke a pụta maka anyị mana anyị egbute sikin ya nya ọ bụ na ọ bụrụ ewere m ife ngụta na akwụkwọ injiniarịn m wee lụba ọrụ oyibo alụkwana m injiniarịn na lụọ anyị arụ one ka m mechara nke a na-akpọ yutkọ rụọ anyị arụ one nke nwa ka na-adọ n'obi ọ dịkwa nke ebe a ka ihe esi wee mee ewe ntinye isi na ya ụmụ m na-eme ka Chukwu esi chimere mana afụgo m ndị nwere ife na ofu ma ịbụa n'imefa mana ife ma ama mmebụ ijesifa pụta na ya mere ka agụrụ m akwụkwọ grajueti ya mma arabụfa ya ụfọdụ n'imefa na-agwụ mgbe fa grajueti la asa nga ajụjụ a